onye onwe kpọrọ onye Igbo ekwesịrị nji ọfọdụte n'ọfịs ya dote na moto ya maka accident dịka a na-anata Christmas ma ebe ọbụla niile eji ọfọ nọdụ ya ọfọ na-achụ mmụọ ọjọọ rinne onye kpata mmụọ niile nọ n'ala Igbo ma ndị akpọrọ alụkwụsị ma ndị akpọrọ ọfọ ya dị n'iru ya maka na mmụọ ahụ chọọ njehie oke ọfọ ya eji dị. Hey, some schools in Igbo land have started teaching their students Igbo traditional religion. I want you guys to watch this video. One school in Igbo land took their students to one chief priest somewhere around Igbo land. Now, this chief priest started teaching them everything they need to know concerning Igbo tradition, culture, and everything about Igbo land. The chief priest started by teaching them about Ofo Ndi Igbo. He taught them the importance of Ofo, how to get Ofo, and he also taught them who can be able to use Ofo. I want you guys to watch the video and then you let me know what you think in the comment section. Thank you. N'ọnwa February bụ ọnwa mbụ ize n'ala Igbo bụ ọnwa mbụ ize ka o ti ada ọla ada a na-ewekwere onye ọbụla nwere right nji ọfọ onye kpatara n'okwu Igbo a na-asị na nwoke ji ọfọ nwaanyị ji ọfọ onye onwe kpọrọ onye Igbo ekwesịrị nji ọfọ dote n'ọfịs ya dote na moto ya maka accident dịka a na-anata Christmas ma ebe ọbụla niile eji ọfọ nọdụ ya ọfọ na-achụ mmụọ ọjọọ rinne onye kpatara mmụọ niile nọ n'ala Igbo ma ndị akpọrọ alụkwụsị ma ndị akpọrọ ọfọ ya dị n'iru ya maka na mmụọ ahụ chọọ njehie oke ọfọ ya eji dị ya onye ka eji edotere ọfọ a nwere the control over both spiritual and physical and the unseen enemies. Ọ dị ike nne onye ka eji akpọ ọfọ Chukwu n'ala Igbo onye ka eji akpọ ọfọ egbu eji ewe n'aba ọfọ ọma ọfọ chelelu afọ dị iche iche si na ọfọ lụrụ 500 esi ọfọ wee wepụta akpọbịa chi ya eji chi ya bụ onye bụ ike ọ bụrụ na nna aza eze ọfọ ọ bụrụ na nna aza aka ji ọfọ mgburugburu ọ bụrụ na nna aza ede ọdịnala na omenala Igbo gbaa gburugburu na ọfọ bụ na be m ana m enye ọfọ nri mụ na ọfọ erikogo nri obodo dị iche iche ndị Ghana ndị ọcha na-abịa ebe akpara ọfọ so ọfọ nwere ihe ọjọọ ọ bụ n'ala Igbo osisi Chukwu kere dị asọ nke anyị na-akwanyere ugwu dị iche iche daalụnụ. Enwere ajụjụ maka ọfọ? Ọfọ nwekwara mkpụrụ ị na-anya mkpụrụ nke a bụ mkpụrụ ọfọ ị na-anya ọ na-ada o nwere mkpụrụ mkpụrụ ọfọ ka eji esi ofe a na-egote na afịa ụmụ nwaanyị ji esi ofe ya na mkpụrụ achị ka eji eme ka ofe gịnị bụ tikina onye tikina enwe onye nwere ike si na pastọ ese anyị ga-egbu ọfọ nna ya ọkụ. Ọ bụrụ na ịgba ọfọ nna gị ọkụ ilo nwunye gị egote ọfọ n'ahịa na Lagos ma ọ bụ ya na-esiri gị ofe ịmara na ya bụ ihe i mere ya eme gịnị ya dekwasa gị ofe ahụ ịgbara ọkụ ya eme gịnị ya eti gị n'isi maka na iji mkpụrụ ofe esi ofe and si irijetụrụ ọfọ ọ na ị na-asị ọfọ Holy Ghost fire nwe ihe dịka Holy Ghost fire na ọfọ fire na onwe ya ọfọ ọkụ na onwe ya onye kpata onye Igbo ọbụla ime ihe ejikwelu nke ọfọ ahụ o kwuru na ejiri nke ọfọ ịma na ihe ọbụla ichere onye ahụ ya dachi gị azụ back to sender ọlụ ọfọ na-alụ ụna aghọta gị na ọfọ abụrụ ife mkpere alụsị ọfọ bụ osisi Chineke kere ọ dị natural etebijezie kwanye bịa ngwongwo ọghọ ihe ọzọ. Biko enwere onye nwere ajụjụ maka ọfọ? Ọfọ dị n'Igbo niile ọfọ na-epu n'Igbo niile. Enugu steeti nwere ọfọ, Abia steeti nwere ọfọ, Ebonyi steeti nwere ọfọ, Imo steeti nwere ọfọ, Rivers nwere ọfọ, Niger Delta nwere Delta steeti nwere ọfọ. Enwere ebe ọfọ adịghị epu n'ala Igbo mana enwere ndị bụja n'ọhịa nke ha na-egote na-eji wee na-emeta ofe ha na-ele n'ahịa gbachara agbanago more than 1 million years 500 years obodo ofe abịa pụọ n'obi Igbo nke eji eme mme nke bụ the secret one. Enwere secret one ka ya bụ iwere ụlọ ọrụ were ekpe ekpere ọ dị ile onye ka o ji wee dị iche. Daalụ.
Sam, I have a question. Uh-huh. Enwere ike ịkọ ọfọ akọ ka ọ na-ekwu ebe sọlị? Ọ na-epu eto ebe sọlị etu mgbe Chineke si ọmapuo, o nwere ike bịa na agụrụ mapuo, nwee ike bịa na obodo mapuo. Ilu ọ na-agụrụ ọfọ, enwere agụrụ nwere ọfọ nke nọ na nkwa agụrụ. Nke ndị Adam agụrụ na-akpanye ndị mmadụ. Onye bụ ọfọ dị iche iche. Na ndị tupu ime ihe ma ọ bụ chi eze ndị Adam nri ya ewekwe gịnị ya akpanye gị ọfọ na mbụ na mbụ tupu ọfọ nke a wee mụta ọfọ Adama mụtakwara ọfọ nke a na ofu nri ahụ. Amụta nwa amụta ibi ya ọfọ Adama amụtakwukwa ọfọ na nri. Anyị na-ekelekwe Chukwu. Thank you so much for watching the video. Please, if you find this video very helpful, try to share this video to your friends, family, and your loved ones. And do not forget to comment down what you think in the comment section. Thank you.